Igbo ndị ọma mmadụ, Igbo ndị eji eme ọnụ, anyị azọchila n'oge akụkọ ụwa nke taa bụ nke site na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia. Taa bụ Tuesday abalị 13 n'ọnwa Ọgọst afọ 2024 ma bụrụ ahịa Nkwọ. Na mbụ gerenụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Ụmụaka abụọ na mmadụ atọ ndị ọzọ anwụọla na ihe mberede okporo ụzọ. Ndị uwe ojii ekwuola n'okpukpu ụlọ nke isi ụlọ ọrụ NLC bụ ebe ndị ha na-enyo na ha na-eyi ọchịchị onye kwuo uche ya egwu ji eme ihe. Onye isi ala Tinubu ekpugheela ụgbọala bọs ndị ga-eji mmanụ gaasị CNG arụ ọrụ bụ nke mere n'obi onye isi ala. Ndị ọma m, akụkọ ndị a na ndị ọzọ ka anyị ga-ewetụrụ n'uju n'oge akụkọ ụwa nke taa. Ọka akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Onye kọmishọna nke ụlọọrụ na-ahụ maka ejealọ n'ogo etiti bụ ụlọọrụ FRSC ngalaba ya nke steeti Abia ekwuola na mmadụ 5 bụ ndị njem gụnyere ụmụaka nwoke abụọ nwụrụ na ihe mberede okporo ụzọ ahụ nke mere na nso nso a na njikọ ụzọ nke Umeka n'okporo ụzọ awara si Enugu bịawa Aba na Port Harcourt na kansụl isi ala Ngwa South nke steeti Abia. Nke a bụ dịka nkwupụta sitere n'aka onye kọmanda nke ụlọọrụ ahụ bụ Ngozi Ezeoma, onye kwuru na ihe mberede ahụ mere mgbe otu ụgbọala Toyota Sienna na-aga Enugu suru otu ụgbọala trọk na-ebu akwụkwọ na-enweghị akara epekele ụgbọala ahụ. Ozi ahụ nke onye nkwuchite ọnụ ụlọọrụ FRSC Miracle Enyiọkụ binyere aka na ya ekwughị kpọmkwem gbasara echiche ahụ bụ nke a na-eche na onye ọkwọ ụgbọala Sienna ahụ nyaghara aka n'ihi ụra buru ya. Odoziakụ Ezeoma kwuru na ihe mberede okporo ụzọ ahụ metụtara mmadụ 11 nke gụnyere ụmụ nwoke dị mkpa 6, ụmụ nwaanyị 2 nakwa ụmụaka nwoke 3. Onye isi ala Bola Tinubu edoola n'iyi ọrụ Esther Wilson Jack dịka onye isi ndị ọrụ bekee nke ọchịchị etiti. Idu n'iyi ọrụ ahụ bụ nke mere na Abuja tupu amalite ọgbakọ nke otu kansụl ijere ọchịchị etiti ozi n'oge nhazi mmemme gaa nke ọma nke ọpụpụ nke onye isi ndị ọrụ kapụrụ apụ bụ Folashade Eyemi Esan. Onye isi ala gbara onye a eduru n'iyi ọrụ ka ọ rụsie ọrụ ya ike ma too ya maka iji ọrụ ya were kpọrọ ihe. Ndị ọrụ uwe ojii ala anyị ekwuola na ọ gwakporo okpukpo abụọ nke isi ụlọ ọrụ otu jikọtara ndị ọrụ bụ otu NLC na mkpirisi asụ bekee nke dị na Abuja n'ọchịchọ ha nọ na-achọ ụfọdụ akwụkwọ ihe ndekọ a pụrụ ijide n'aka kpọpụ otu onye mba ọzọ a na-enyo na ọ na-eyi ọchịchị onye kwuo uche ya nke ala anyị egwu n'ụlọ ikpe. Onye nkwuchite ọnụ nke ụlọ ọrụ ndị uwe ojii bụ Muyiwa Adejobe n'otu ihe omume telivishọn ajụjụ ọnụ bụ ebe ọ nọrọ kọwaa na mwakpo ahụ nke mere n'isi ụlọ ọrụ nke otu NLC bụ n'okpukpe abụọ nke ụlọ ọrụ ahụ, ebe otu nke jikọtara ndị ọrụ nyere otu onye a na-enyo dịka ọfịs na ọ bụghị n'okpukpu nke 10 bụkwa n'ebe isi ụlọ ọrụ nke otu NLC nọ. Ọ gbakwunyere na ụfọdụ nkwekọrịta nke na-adị n'etiti onye nwe ụlọ nakwa onye bi ebi ka a hụrụ nke dị n'etiti ndị otu ọrụ na otu onye abụkwana onye a na-enyo na mba ụwa bụkwanụ onye na-ejiderela ndị otu ya ndị ọzọ. Dịka o siri kwuo, ndị uwe ojii abagidela nyocha nke ji nka sayensị were na-eme ebe ọ ga-adị mkpa na otu ndị ọrụ ga-enye aka n'akụkụ nke ha n'ịhụ na onye a na-enyo bụ onye a ga-anwụchi otu dị mma, dịka onye a na-enyo na-ekwu na ya bụ onye Russia, mana n'oge nke ọzọ ọ nọ na-ekwu na ya bụ onye mba Britain. N'ihi nke a n'eziokwu ọbụla adịghị ya n'ọnụ. Otu kansụl na-ahụzi maka ule
maka ụmụ akwụkwọ gụchara ụlọ akwụkwọ sekọndịrị na mpaghara ọdịda anyanwụ Afrịka nke bụ ule WAEC ekwuola na pasentị 73 na ụma 79 mere nke ọma n'ihe ọmụmụ ise nke gụnyere ihe ọmụmụ asụsụ bekee na mgbakọ na mwepụ nke bụ mathematics ma ọ bụkwa na ma ewepụ ha abụọ. N'okwu ya mgbe ọ na-amapụ ọkwa nke ule WAEC afọ 2024 isi ụlọ ọrụ nke WAEC n'ala Nigeria, onye isi otu ahụ bụ Amos Dangote kọwara na WAEC jichiri okwe ule nke ụmụ akwụkwọ ruru 2,215 na 267 nke bụ pasentị 11 na ụma 92 na nke otu ijeri 885 na 216 bụkwa na ụmụ akwụkwọ niile lere ya bụ ule n'afọ 2024. Ule a bụ nke were izu 7 n'ụbọchị 6 site n'abalị 30 ọnwa Eprel ma ruo abalị 24 nke ọnwa Jun afọ 2024 na gburugburu ala anyị Nigeria niile. Dangote kwuru na ndị lere ule ahụ ruru 1,101,941 nọchiri anya pasentị 72 na ụma 12 nwetara akara kredit na akara ndị ọzọ dị elu. N'ịga n'iru, ụlọ ọrụ na-ahụ maka iji otu afọ ejiri ala nna ozi n'ala anyị bụ ụlọ ọrụ NYSC n'aha mkpirisi ewepụla asambodo nke ụmụ akwụkwọ dị 101 n'ọnụọgụgụ ndị ụlọ akwụkwọ mahadum nke UNICAL kwadobere maka isoro iji otu afọ jee ozi n'afọ 2021, 2022 nakwa nke 2023 dịka ozi nke onye Director ozi na mmekọrịta ọhaneze nke ụlọ ọrụ NYSC Eddie Megwa binyere aka na ya siri mee ka amata na ụlọ ọrụ ahụ were nzọụkwụ ahụ iji nọgide na inwekwa nkwụsị ike n'ezi ihe nke eji mara usoro ihe omume ahụ ma gbochie ndị ọbụla na-erughị eru n'isoro na nke a. Ozi ahụ gbakwunyere na ndị niile nke a mekọtara ka a chọpụtara n'ezie n'ụzọ wuruwuru ka ejiri kwado ha isonye n'iji otu afọ jee ozi ebe asambodo ha ka a kagburu ozugbo n'egbughị oge ọbụla dịka nke a bụ otu ihe ụlọ ọrụ NYSC kwusiri ike na ya. Ụlọ ọrụ NYSC duru ọha na eze ọdụ ọkachasị ndị na-ewere ndị ji otu afọ eje ozi n'ọrụ ngalaba ọrụ dị iche iche nke gọọmenti, otu ụlọakụ nakwa ndị ikwu na nke onwe ha, ụlọ ọrụ mba ụwa nakwa ndị ọzọ ka ha nyochie nnọọ n'eziokwu maka ịma asambodo nke ziri ezi tupu ha gaa n'iru iwere ndị a chere ha asambodo ha n'ọrụ. Enwere ahụ erughị ala n'ụfọdụ akụkụ nke ọrụ gọọmenti mgbe osote onye gọvanọ steeti Edo ụlọikpe weghachitere nnoche ya bụ Comrade Philip Shaibu n'otu mgbasa ozi o mere ebe ọ nọrọ kwuo na ya amalitekwala ọrụ ya dịka onye na-esote onye aka na-achị steeti ahụ na nkwekọ nke nchabi ikpe ukwu nke etiti dị n'Abuja nke tara ụta usoro ejiri chụpụ ya n'oche dịka nke n'ezi. Shaibu kwuru na ya emeela ka onye gọvanọ Godwin Obaseki mara na ya ebidola ọrụ ma gbakwunye ka eweghachitere ya ndị niile na-enyere ya aka n'ọrụ. Ọ gara n'iru dọọ ụlọakụ niile aka na ntị n'otu ha si eso ọfịs osote onye gọvanọ eme ihe n'azụ ya adabaghị adaba. Otu ọ dị, nkwupụta nke sitere n'aka onye kọmishọna ahụ maka nzirịta ozi na nhazi ya na steeti ahụ bụ Chris Nehikere kọwara Shaibu dịka onye nduhie onye ndị mmadụ kwesịrị ilepụrụ anya ma gbachi ya nkịtị. Ozi ahụ gwara ndị nchekwa ka ha nọrọ na nche maka ọnọdụ nwere ike ịkpaghasị udo ma jide Shaibu ma ọ bụrụ na enwe ọgbaghara ọbụla nke selitere isi site na agwa ọjọọ ya.
n'ịga n'iru n'akụkọ ndị ọrụ uwe ojii na steeti Rivers ebidola ime nnyocha gbasara otu mgbawa ogbunigwe na sekretariat otu ndọrọndọrọ ọchịchị nke Action People's Party APP dị na Port Harcourt steeti Rivers dịka onye kọmishọna ndị ọrụ uwe ojii na steeti Rivers Tunji Dusu siri kwuo. Mgbawa bụ nke ekwupụtara mere n'ime abalị ghasasịrị mpio nke ụlọ ahụ nọketere nso n'ebe mgbawa ahụ dara. APP bụkwanụ ndị na-amachaghị na steeti Rivers bịara gbapụta ihe na nso nso a dịka ha wetara ụlọ sekretariat ha ma hazie ya ọfụma n'ogo dị elu na Port Harcourt. A na-ekwu na ụfọdụ ndị otu pati PDP ka a na-ekwu kefukefu na ha na-akwado otu pati a bụkwanụ ndị iwe na-ewe maka otu ihe si na-aga n'otu pati ha na ngalaba nke steeti Rivers. Onye isi oche otu pati APP bụ Uchenna Nnadi onye kwupụtara nọ na nke a mere eme ma kpọkuo ndị ọrụ uwe ojii ka ha mee ezi nnyocha na nke a. Esemokwu nke gbasara ndị ndu nke otu pati APC bịara gbanye isi n'ebe ọzọ dịka ụlọikpe steeti ahụ chụrụ otu kọmitii nlekọta nke Tony Okocha bụ onye ndu ya. Onye isi oche nke otu a bụ Emeka Bekee gara ụlọikpe ịma aka n'ihu nchụpụ nke ndị otu ọrụ nke pati a họpụtara site n'aka otu kọmitii na-ahụ maka nlekọta ọrụ na-ebe ebubo na ha mere ihe megidere otu pati a. Ọkaikpe Sika Priokwu n'ikpe ya kagburu nchụso ahụ n'ihi na otu kọmitii nke na-ahụ maka ịrụ ọrụ nke otu pati ahụ enweghị ikikere ime ụdị ihe ahụ. Na nzaghachi gbasara atụmatụ a, Maazị Okocha onye ahọpụtara na Nọvemba afọ 2023 siri ọnwụ n'otu ya ka bụkwa nke iwu kwadoro rukwa mgbe ụlọikpe mkpegharị ikpe ga-enye mkpebi ya. Gọvanọ steeti Rivers bụ Simi Fubara ezigala akwụkwọ nhọpụta nke a ga-eme nnyocha n'aka ụlọ nzukọ steeti ahụ n'ebe Dr. Samuel Anya nọ dịka onye kọmishọna bụkwa n'onye bụ nwaafọ steeti Abia ihe gbasara ego doro anya ọfụma. Aha ya na nke ndị ọzọ ahọpụtara ka ezigara n'ụlọ omeiwu steeti Rivers maka ime nnyocha ma kwado ha dịka ndị kọmishọna. Arịrịọ maka ime nnyocha na nkwado a bụ nke ezigara n'aka ọnụ na-ekwuru ụlọ omeiwu abụọ nke steeti Rivers bụ Right Honorable Victor Okojombo na mgbaso usoro nkebi nke 192 nke iwu ala anyị afọ 1999 dịka esiri mezigharịa ya. Otu pati Labour na-azọpụ njem ịga ụlọikpe maka ịma aka mmeri nke gọvanọ Hope Uzodimma na ntụliaka elu nke mere n'abalị 11 nke ọnwa Nọvemba nke ọkwa gọvanọ na steeti Imo. Otu pati nke na-agba ụkwụ kwuru na ọ chọpụtala nyelere mmadụ anya n'ihu n'ikpe nke ekpere mana ụlọikpe mkpesa tribunal ma nke ụlọikpe mkpegharị kwadochara mmeri nke Hope Uzodimma. Nnukwu odeakwụkwọ mgbasa ozi otu pati Labour bụ Obiara Ifo kwupụtara ebe otu pati ahụ kwuo na otu ihe omume ndị nta akụkọ bụ nke mere na Abuja. Enyimba TV chetara na otu pati APC na ndị ji aha zọọkwa zọtachara ọkwa niile na kansụl 27 nke nwere na steeti ahụ na ntụliaka elu onye gọvanọ iji mere Samuel Anyanwụ nke otu pati PDP na nke Alupi bụ Atan Achọnụ, mana Maazị Achọnụ nakwa otu pati nke Labour anabataghị okwe ntụliaka ahụ na-ebe ebubo na ọnụọgụgụ ndị niile tụrụ vootu ahụ ekwekọghị n'akara okwe ntụliaka nke ụlọọrụ INEC wepụtara. Ka ọ dị ugbu a, anyị ga-azọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite akụkọ sitere mba ofesi na ndị ọzọ ga-abịara unu nọsie n'ike ndị ọma m. Nnọọ ndị ọma m ji eme ọnụ, ugbu a ka anyị gaa n'akụkọ sitere na mba ofesi. Mba Tanzania gwanụ nke ndị ọrụ uwe ojii ya anwụchila ndị ndu nke otu pati na-agba ọchịchị ụkwụ na mba bụ otu pati Chadema n'ebubo na ha chọrọ ibute ọgbaghara. Onye isi oche otu pati Chadema bụ Freeman Mbowe na onye isi nke ngalaba ndị ntorobịa n'otu pati ahụ bụ John Pambalu ka anwụchiri n'ọdụ ụgbọelu nke dị na mpaghara ndịda
Enyimba Mbeye ebe ha mere atụmatụ imerube ememe ụbọchị ndị ntorobịa mba ụwa. Osote onye isi oche nke otu pati Chadema bụ Tundu Lisio ka nwụchiri ya na onye odeakwụkwọ ha. Ndị uwe ojii na-ebo ngalaba ndị ntorobịa nke otu pati ahụ ebubo na ha na-achọ ụzọ ha ga-esi bute ọgbaghara. Otu pati ahụ na-ekwu na ihe karịrị ọnụọgụgụ mmadụ 400 bụ ndị otu ha nọ n'ụlọ mkpọrọ ka ọ dị ugbu a. N'agbanyeghị akwụsịtụrụ otu pati ndọrọndọrọ ọchịchị, ndị ndu niile ịgba ọchịchị ụkwụ na-ekwu ịda iwu arịala dịka a na-akwado maka ntụliaka elu nke afọ 2025. Onye isi ala mba Tanzania bụ Samia Suluhu, onye buru oche ka John Magufuli nwụchara, ka a na-atụ anya na ọ ga-eji aha otu pati nke CCM were zọọ ọkwa na ntụliaka elu nke na-abịa n'ihu. Ugbu a ka anyị gaa n'azụmahịa. Ndị na-atụ mgbere ahịa mmanụ patrol n'ala anyị Naịjirịa bụkwanụ ndị kwuo na nke onwe ha ekwuola na ha nwere olileanya n'ụlọ ọrụ nshipụta mmanụ nke Dangote ga-ere mmanụ patrol ihe dịka $600 maọbụ $650 na maka otu lita ma ọ bụ na ha malite ibubatawa ngwa mmanụ patrol n'ime ahịa. Ndị ahịa bụ ndị nọ n'okpuru otu IPMAN nwere okwukwe na ụlọ ọrụ nshipụta mmanụ nke Dangote ga-egbu ọnụ ahịa mmanụ patrol dịka o mere na nke dizel. Onye isi oche otu IPMAN bụ Hamad Fashola na ajụjụ ọnụ agbara ya kwuru n'ụlọ ọrụ NNPCL nke bụ isi mmiri n'ebe o mekọtara mmanụ patrol na-eresi ndị ahịa mmanụ n'ọnụ ego bụ $670 otu lita, mana ụfọdụ ndị otu IPMAN na-azụ site n'aka ndị depo nke mmadụ nwe n'ọnụ ego $700 maọbụ karịa, na-atụkwa anya na Dangote ga na-ere na agbata $600 na $650. Ugbu a ka anyị gaa n'akụkọ egwuregwu. N'ihi enweghị afọ ojuju n'ebe o mekọtara egwuregwu nke mba Paris afọ 2024, ọchịchị etiti ekwuola na a ga-ebido ugbu a kwadowa maka egwuregwu Olympics ọzọ. Ala anyị Naịjirịa kụrụ afọ n'ala n'egwuregwu nke Olympics dịka na-enweghị ihe nrite ọbụla nke ha jiri si mba Paris were lọta, mana ụlọ ọrụ nke na-ahụ maka egwuregwu na mmepe ekwela nkwa na ha dị njikere ịtụgharị ụkwụ egwu ha n'ọzọ. Ọnụ na-ekwuru ụlọ ọrụ abụ Kehinde Ajayi kwuru nke a na nkwupụta ya na njem a emere gaa mba Paris ewulitela mmụọ Naịjirịa ibido ugbu a kwadowa maka egwuregwu ọzọ nke a ga-eme na Los Angeles n'afọ 2028. O kelere onye isi ala maka nkwado ya site na iwepụta ego o jiri kwado ha, ma kelekwa ndị nkụzi otu egwuregwu dị iche iche nakwa ndị ọrụ hụrụ maka egwuregwu ahụ maka mgbalị ha n'oge ịsọmpi a. Ndị ọma m site n'aka egwuregwu ahụ ka anyị ga-achịkọ ya ọnụ n'oge akụkọ ụwa nke taa, ma tupu ma na-esepụ ọnụ n'okwu gerekwanụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Anyị mere ka ịmata na ụmụaka abụọ na mmadụ atọ ndị ọzọ anwụọla na ihe mberede okporo ụzọ. Ndị uwe ojii ekwuola n'okpukpu ụlọ nke isi ụlọ ọrụ NLC bụ ebe ndị ha na-enyo na ha na-eyi ọchịchị onye kwuo uche ya egwu ji eme ihe. Onye isi ala Tinubu ekpughela ụgbọala bọs ndị ga-eji mmanụ gaasị CNG arụ ọrụ bụ nke mere n'obi onye isi ala. Ndị ọma m ekelela m unu n'ebe ọ dị ukwuu maka isonyere anyị n'oge akụkọ ụwa nke taa. Dịka m na-asị na onye ahụrụ taa na a ga-ahụkwa ya echi. Ọka akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Onye ahụrụ taa ka ahụ ya echi. Nwa mmụọ emegbula nwa mmadụ, ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ya gaziere unu.